Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọọrụ INEC ekwupụtala ụbọchị ndị ha tụrụ atụmatụ ya ịhazi ntụliaka elu ozuru ala anyị ọnụ n'ime afọ 2027 dịka ha na-atụ anya ịhazi ntụliaka elu ọkwa onyeisiala n'abalị 20 nke ọnwa Febrụwarị afọ 2027. Aka chịbụrụ steeti Kaduna Nasa El-Rufai agwala Atiku Abubakar n'abalị ụnyaahụ n'oge Atiku kpọtụrụ ya n'ụlọ obibi ya na ọ bụ Nuhu Ribadu nyere ntụziaka ka nwụchi ya n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe dị n'Abuja. Na nzaghachi, Atiku gwara ya na ha niile ga-ejikọta aka ọnụ chụpụ Tinubu pụọ n'oche ọchịchị n'ime afọ 2027 n'ihi na ọ chọrọ ihiwe naanị otu pati ndọrọndọrọ ọchịchị n'ime ala anyị. Mba Ukraine ebutela ozu ụmụafọ ala anyị Naijiria mmadụ abụọ bụ ndị ha na-ebo ebubo na ha sonyere mba Rọshia ịlụso mba Ukraine agha. Ha kpọpụtara ha dịka Hamsat Kolawale gbara afọ 42 nakwa mba Stephen Udoka gbara afọ 38. Onye omeiwu mba US Riley Moore akọwala ugbu a na ya bụrụ na ndị omeiwu mba US ehiwe iwu nnwere onwe okpukpere nke ha na-achụso na ọ ga-enye mba US ikikere inyepụ ntaramahụhụ gaa n'ebe ndị na-akpagbu ndị nke Kraịst n'ime mba Naijiria. Ọ bụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.